Igbo Music Entertainment fans, good morning, good morning, good morning. Ọ dịkwa very, very, very Very sharp. clear. Ah. Ife a na-atọ. Ọ dịkwa very, very sharp. Ah. Ị mara mgbe before ọ dịka anyị ga na-stream zone live here. Anyị stream live from YouTube From direct. YouTube direct, no Direct. stories. Ejiri gbarazi protocol. Ịghọtago? Ọ bụrụ na ọ dị ka ọ dị ka a ghara ịgawa ndị Facebook na nke fa. So fatọzi fafọpụ page na ya. Yeah. Money. All right, just test this my YouTube. Ka anyị malụ ka o si akpa ike. Daalụ. I love you all. Nwekwa ka ọ dị na onwe bụ ofu mkpụrụ onye, any of my fans na YouTube bata ehe, ofu onye abata kana. Wow. Can you just say hi to my friends? Send them hi na ebi gị na watch m na. Ọ mmadụ na-abụ ehe, ka ọ dịkwa ka a na-eme, ka ọ dị ka na enwekwa mmadụ na YouTube. Mmadụ na ezighị ịtọ. Ịtọ. Oh, hi, hey, Frank Max. I greet you, my brother. Na so. I hope we are entertaining you guys very well. Hope you guys are enjoying Igbo music. Na man you be. Frank Max, thank you, my brother. Dalu, dalu, dalu. Enjoy Igbo Music Entertainment page, officials. Why I came here live now was so that let me confirm if I'll be coming live here in some of our programs. I Direct. have all your videos in my phone. Thank you very much, Ịdị my oke, brother. Ịdị oke, nwanne. Dalu. Bucket. Confirm. Ọ na-akwakwa mmanya ahụ. A na-ebu o bu anya mmiri n'anya. Nwere ọdịgo ka ọ ya adị. Mana nwere Frank Max, I greet you. Ngwa na ka ghara ime nke a ka o too ogologo. Bọsị nta ka anyị chọọ na owere nchi. Ụmụ maka ọ si adị na Yes. dị egwu Yes. Egwu ogoyi. I'm a big fan. Daalụ, nwanne. Confirm. Daalụ, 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 daalụ. Emeka, ka ebe anyị si ana. Lee na share. Share, save highlight and share. Ee, ebe a ka anyị si ana. Abakwa ebe a. Enwekwa ihe ọ na-agwa anyị o. Jee na jee ebe a, jee ebe a. Si ya save nke izi ahụ. Ọ nke isi ebugoro nke m na-eme eme nọ. Nke a bụ save. Are you sure you want to stop this thing?